Achọrọ m ka o doo gị awụ onye Igbo anya n'ụbọchị nke taa na mmadụ gbaghara gị n'ihe ọjọọ i mere ya, na ụgwọ ọlụ ihe ọjọọ ahụ ka na-echekwa gị, maka na ọlụ niile nwere ụgwọ. Kama ka onye kọwa onye wụ. Biko, aha m Nkwachukwu Ojiagba, na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State, God's own state one n'ụwa niile. Anyị adịghị abụọ. Ebe a wụ obodo nke Chineke. Ọ ndị omenala rara obodo a ranye n'aka Chineke n'afọ 1991 by Ichie K.O.K. Onyeọha, onye mkpụrụ okwe mgbe Ogbonnaya Ọnụ na-achị. Ebe a bụ obodo nke Chineke, a na-adọ ya adọ. O nwere otu ebe a dị, ebe a ka ụwa bidoro, dịka onye okenye gwara m. Ọ ga-adịrị Igbo la mma. Taa bụ nkwọ, ọ ga-akpọtara Igbo ihe ọma n'ihu, kpọta ihe ọma n'azụ. Ọ ga-akwọpụrụ anyị ụchụ, kwọpụ ekworo, kwọpụ anya ukwu. Ọfọ anyị kwa ụbọchị bụ ka nrọ ọma anyị pụta ihe, ka nke ọjọọ sọrọrọla. Ise. Mgbaghara. Imejọ mmadụ ibe gị, rịọ mgbaghara. Onye ahụ nwere ike gbaghara gị n'obi ya, mana ị hụrụ ọkwụkwọ ụgwọ ọlụ ihe ahụ mere onye ahụ, ị gaghị agbanarịrị ya. Nkomi nsọ ozi nwanna B.A. Ọjị, onye Abịrịba, dere ndị Igbo, maka ọtụtụ n'ime anyị wụ ndị Igbo na-agụ ozi nwanna Pọl dere ndị Rom. O nwere ndị na-agụkwa nke edere ndị Tesalonia. O nwekwara ndị Igbo ihe kwuru na Jerusalem mere na Kapaniọn dị mkpa, mana anyị nwa awụ ndị Igbo, o doro anyị anya na nna anyị agaghị atụrụ anyị asị, onye ọcha agwa anyị eziokwu. Ozi nwanna B.A. Ọjị, onye Abịrịba, dere ndị Igbo ka m mkpa karịa ihe Pọl gwara onye mba ọdọ. Nwanna B.A. Ọjị si ndị Igbo na n'olu akwụkwọ nsọ o dere anyị nkomi nsọ, ọ sị anyị na ihe niile omenala Igbo gwara onye mere ihe ọjọọ ọwụ mgbe ọwụrụ ụgwọ ọlụ ya bịara, gị were ndidi diwe ya na ihe iji aka gị metere onwe gị. Ọ bịaghị ite ya mmanụ ka ọ maa mma. Ọ ga-adịrị Igbo la mma. Oji ọfọ ekwu, asị m, tupu gị eme mmadụ ihe, Mike Ejeagha ochie dike, ọ sị gị burukwa ụzọ kporo aja welie elu. Ikpo nke mbụ gị, ekpo nke abụọ, kpoo nke atọ, ka ọ bụrụ na iji ogu ị na-eme ihe, jide ogu. Ị gaghị ejidekwe n'ogu ma iji gị ọfọ, maka ọfọ wee eziokwu na-ajụgide ogu. Ihe ọwụla ị na-eme ma eziokwu adịghị n'ime ya, nwanne, latabakwa. Emekwele mmadụ ihe ọjọọ, maka na onye ahụ gbagharagodi gị, ụgwọ ọrụ ya na-echere gị. Ọ ya wawụ ihe a na-akpọ karma n'okwu bekee. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo.